kange mugo. Enu baya bia endu tile kudu ndu bonega. Aya bia kange mugo ye. Ha. Nigeria, how are you? Abuja, well, Mount over the Delico, where I do dry now. Over the Delico, the team won't over there. I want not teaching the team won't over the Delico, the team won't over there. I want not teaching the team won't over the Delico. Mama Kalili Jelle, Okalele Saga, Okalequale, any monk, over the Delo, Mamma, the Weber, Mamma, not to get in the house, over the Delo, Webule, Benaka, over the Delo, where did I cannot bring down, over the Delo, Kabata, over the Delo. My father, what is Nazo, and the Banana Nazo, number one in Aganilo,
obodo edelu iyo ene n'anya n'azụ edekwa n'anya n'azụ na mmanwụ anyị na-aga n'ilo iyo obodo edelu iyo ikwu eziokwu ikwu eziokwu na mmanwụ ga-achụ gị ọsọ iyo obodo edelu iyo ikwuo ife ịfụlụ iyo ikwuo ife ịfụlụ ịma na mmanwụ ga-achụ gị ọsọ iyo obodo ịnwazi anwa krọsụ aka peti o eziokwu na mmanwụ ga-eme gị ife iyo obodo edelu ịchọ ịma ife anyị na-ekwunu iyo obodo edelu jee sinet prezidenti odogwu nwoke nụ eziokwu na mmanwụ bịalụbe ya iyo obodo edelu ikwuo ike ekwere mmadụ iyo obodo edelu eziokwu na mmanwụ bịalụbe aka iyo obodo edelu iwe Joshua dara ihe ewuwo obodo edelu eziokwu na mmanwụ ji ya aka iyo obodo edelu iyo ịbịazie n'ala Igbo iyo obodo edelu jee jụọ Innocent na Nnewinu iyo obodo edelu eziokwu na mmanwụ bịalụbe ya iyo mana o gosiri mmanwụ ife jiri bụrụ odogwu agbanyeghị na mmanwụ jidere lọya ya wee dedie n'elu nwanne nọ dịkwa egwu iyo obodo edelu iyo anyị ejebe Ekiti steeti iyo obodo edelu iyo anyị jekene Peter Ayọdele iyo obodo edelu eziokwu dị mmanụ na-akpa ike iyo obodo edelu n'oji aka ya jebe n'obi mmanwụ iyo obodo edelu mmanwụ obodo niile na-atụ egwu iyo obodo n'oji aka ya jebe n'obi mmanwụ iyo obodo edelu iyo olutezie n'obi mmanwụ iyo ewuwo obodo edelu mmanwụ wee jekata ife ọ ga-eme iyo obodo edelu iyo mmanwụ wee jepụta ike iyo obodo edelu iyo o ji wee gbuo ya oge iyo ewuwo obodo edelu mana mmanwụ metekwara rapụ ya iyo kama na obodo edelu ya na mmanwụ ka na-agbakwa mgba iyo obodo edelu iyo mmanwụ ajụkwa egwu iyo obodo edelu mmanwụ amara onwe ka ọ mara nwaanyị chaa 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 obodo edelu na mmanwụ a na-ejidekwu ma nwaanyị iyo obodo edelu ịchọ ịma ife anyị na-ekwunu iyo obodo edelu jee jụọ Patience Goodluck ada dị mmanụ obodo edelu na mmanwụ bịalụbe ya iyo obodo edelu iyo mmanwụ anọ n'ọtụtụ obodo obodo edelu iyo mmanwụ anọ na Benue iyo obodo edelu ọ nọ na-atụgharị gọvanọ ndị Benue Sami Yoyo mmanwụ anọ na Akwa Ibom iyo ewuwo obodo edelu ọ nọ na-atụgharị gọvanọ ndị Akwa Ibom mmanwụ anọ n'Imo steeti iyo ewuwo obodo edelu ọ nọ na-atụgharị deputy gọvanọ obodo edelu mmanwụ na-akwadokwa ịbata Abịa iyo ewuwo obodo edelu ndị Abịa mụrụkwa anya iyo obodo edelu a na-ekwu maka Lagos ọkwa Lagos bụ obi mmọnwụ iyo obodo edelu a na-ekwu maka Lagos ọkwa Lagos bụ obi mmọnwụ iyo obodo edelu iyo mmanwụ ejidere mgbode iyo wee dọdie ya ukwu ịma ife mgbode na-etiri iyo ewuwo obodo edelu iyo ejọ ọhụụ iyo obodo edelu iyo ejọ ọhụụ iyo obodo edelu iyo it is too late iyo obodo edelu iyo sọsọ n'ofe iyo obodo edelu ọkwa sọsọ na Anambra iyo maka gịnị na Anambra karịrị mmọnwụ iyo obodo edelu iyo ọkwa sọsọ na Anambra iyo maka gịnị Anambra karịrị mmọnwụ iyo obodo edelu na-enwere ajụjụ anyị na-ajụ iyo obodo edelu iyo na ajụjụ dịkwa mkpa iyo obodo edelu iyo ọ gaghị ịdọrọ mmọnwụ iyo obodo edelu iyo ajụjụ dịkwa mkpa iyo obodo edelu ọ gaghị ịdọrọ mmọnwụ iyo obodo edelu iyo si na ịchọrọ mmanwụ ekwentị ka anyị gwa gị ife ndị ị ga-asọ iyo obodo edelu biko ekwukwe n'eziokwu iyo obodo edelu ekwukwe n'eziokwu na redio iyo obodo edelu iji ekwe eziokwu na Facebook maọbụ nke iji ekwe eziokwu na pepa obodo edelu kama na-ekwu ya na shọpụ gị iyo obodo edelu maọbụ ị na-ekwu ya n'ọfisi gị iyo obodo edelu maọbụ ị na-ekwu ya na be gị iyo maka ịgba mmadụ oge ebe ndị anyị kpọrọ afọ obodo edelu na mmọnwụ ga-achụ gị ọsọ iyo obodo edelu ebe ndị anyị kpọrọ afọ mara mmadụ na mmọnwụ ga-achụ gị ọsọ iyo obodo edelu mmanwụ bụ onye dị n'anya na-azụ iyo na mmọnwụ anyị na-aga n'iyo iyo obodo edelu iyo onye dị n'anya na-azụ iyo obodo edelu na mmọnwụ anyị na-aga n'iyo iyo
akede nkonko winono okwe mere nwanyị ụtaba jeje ama na ụtaba ego nyaka m na ebere kwa igbo bụ igbo kedizi ejekweta ekene mma ka mara igbo na anyị na-eri ndụ ọbụrụ eziokwu nyaka ugwu mbọ ji necha m ogbu ọja anya mma ọnụ na-eke na abara ya mba si na njana na nsekarịkwa nwụrịnwụ ka nkene ndị rive ndụ ọma bụrụ eziokwu ị na-eri ndụ bụrụ onye igbo chetekwara ibe ndụ ndebe anya ibe mere eme maka na onye erighị ndụ ọma nwụọ ọnwụchi ya anọkwa n'ike nke egbughi onye ọma nwụ ya n'ebe mkpọrọkọ na-egbughude na ọnwụ ọnwụchi ya o ji eme asụcha akwa ebebe ọdụ oti nkuti ka nke ọ na-abe nne ọma bụrụ eziokwu igbo bụ igbo ka mgbadobe kene o nwere ka o si abịa m n'isi mgbe n'ụwa anọsa echeta m mgbe gboo mgbe eji dị n'ukwu ụkwa mgbe m na-eme na agwụrigide mmanwụ mgbe ọ na-eme ọta m ka o si ata m ewere m ụtarị debe n'aka mmanwụ koro nze kọrọ ọzọ gbadobe koro ogori nwaanyị kọrọ mmadụ ya na-agwọ kọrọ aka kọrọ ngwọrọ kọrọ ada wee kọrọ ọkpụ wee mebe mmanwụ maka na mgbe abụ m na-emere onwe m mmanwụ na ọ na-abịa m n'isi igbo ka m bịa kene o nwere mbọsị njele agụrụ omume mmanwụ ndị nze na ọzọ wee necha m anya kwee n'isi ịmakwa na ejekwuru m ọgbụ ka m mee mmanwụ ama na a na-eme kọmpetishọn na mmanwụ igbo bụ igbo na-arụ na-emezikwe eruo m ọgbụ ka m mee mmanwụ ndị nze na ọzọ n'ọgbụ wee necha m anya sị na mkpọmkpọ mee m ife na m eje na-eti mmanwụ na nsoro mkpọmkpọ tiwe okokoko a na-egboro ọbịa ndebe anya ọkwa nsọ nya ka m ji necha ọgbụ anya a sị na a na-achọ ndị siri ọzọ ka batierebe mmanwụ m wee tiwe ọbụba na-ekene m anya ọ na m echi echichi ka m mara nwoke ọwụ na amụrụ na n'igbo chiri ọzọ ma bụrụ eziokwu mgbagbosi na nna atọ asị nsịba ka enene nya ka m jiri kpee onye isi ọzọ si ya biko ngọngọrọtọ ngọnụ nya kpekere m aka na agada ka ama m ogbugbo okpu ọzọ ọkpa aka na agada okpuru okpu ọzọ ndị onye igbo na-ekere mmanwụ kparịa aka na agada ka mma na nke iji na agada okpuru okpu ọzọ ka njụwa anya m ajụjụ ọkwa ya ka nwoke ji ikpe ọ bụrụ na okpu okpu ọzọ nsịba na ebe a bụ ekpu okpu ọzọ na agada nke agada ọzọ nchịtọba eji mara igbo gboo gboo ugwu ada echenya m ọzọ ogbo ekpu na isi bụ ọzọ ekpu ekpufu nke agada bụ ọzọ nchịtọba enecha m anya sị na m ji ekwu okwu mmanwụ asị ka anyị jewe n'ọjị be mbe n'ọgbụ ebe okwu na-agara ọnụ eruo n'ọjị be mbe n'ọgbụ wee kwube nya m okwu wee siere anyị ike anyị dị mmanwụ na-atọ mụ ma wigu nwe eze ụkpa ka mmanwụ etere na ụkpa mmanwụ ogbu ọja ndị igbo nwa na ka ọ dịkwa ike achọghị okwu sie n'ike anyị kwube nya m okwu nya ka okwu ji weluwe senior bel n'ọgbụ nnukwu mmanwụ isi samba gụrụ nọkwa nso anyị na-atọ wee bido mmanwụ ewere igwe okwu wee nye isi samba o necha m anya si kedu ka ya na nne enweghị echitaba akọtacha ya na ụmụ enwe aja bụ eze mmụ ka ọ na-agwakwa okwu ha ruo eme mmọnwụ mkpomkpo eme m ive mkpomkpo emegbuo m ive enecha ya anya wee kọrọ ya aka were igwe okwu wee nye isi samba obibie na ụvụ wee tiwe kedu ka anya nwa bụ nsekarapụ anwụrụ nwụje anọghị na ana mebe mmọnwụ necha ụmụazị jere ọnịcha mara mmanwụ anatụ na ewere ọkpa ado n'ife toro ogologo ka ha zakọba agụ na-ada ajọ maka akọrọ ya aka mụ ka a na-agwakwa okwu mkpụmkpụ ije mụ na mkpụmkpụ onye ka m ji akọrọ nya m akụkọ mana ana m agwafa fa mara mma na igwe okwu ba n'aka mmanwụ eme ọkwa ya ka emechara were igwe okwu wee nye n'aka mkpọkọwagbu niile sịba ngọngọrọtọ ngọnụ ọ na-ekwe m anya ka arụsị aha n'aka na abọ ka eji evu oke arụsị ọsọkwa ya bụrụ nwa arụsị na-eyi eji aka na abọ bụ nya m ife ọkwa ihe mere eme ọgbọ wee gbajuo mkpọkọ chikwa okeke kere mmanwụ arụ ọbụnago si anya biko ngọngọrọtọ ngọnụ nye ekwekwene ka nwa nwaanyị ndị ọkpụkpụ mmanwụ niile okwu wee shie m ike n'aka wee kwuwe okwu si na ọ na-abụ nwata ji ama mfe ozigodo igwe maka nwata amara okenye ọmara ndị gboo o ji eme nwata nọrọ okenye sọtaghị begere ji ọmata anụ kpọrọ nkụ ndị ọgbụ wee necha m anya dụọ n'uvu were ji na ọkụkọ nye nna aka mbinie naba ebinie m ka nnaba igbo na onye ife na-eso na ọnwụ ike ịmakwa ebinie m ije ka nnawara onwe m nnafụta n'ezi oke na nka na ọgbụ nke ahụ nna anara onwe m ọkụkọ e nyere m n'aka fee nu wee chụrụ ya ọsọ achụcha m ọkụkọ chighata azụ ejide nye nchighata ka m vụrụ ji ọ bụrụ na akwa na ata na nji ntibe ogogogogogogogo ebere m akwa wee na akwa ụwa m na-achị m akwa ụwa m na-achị m onye ka m ji akọrọ onye jere mba gbara aka nata ajọjọ nna ajọ ya na ndị chi ya na-azọ dị ana ka mara amara igbo bụ igbo ka nsere okwu esere okwu debe echi nya debe echi ka m were ka sere ọkpa akpa na igirige ọkụkọ njije agba efe emenwu na n'ezi ka m gbadobe tụkere na m ogbu ọja ndị igbo
ọma na-ege ntị, anyị abịakwa ọzọ n'ụbọchị taa. Anyị na-ekele gị dịka isi wee na-esonyere anyị na ya bụ mmemme egwu ọdịnala. Dịka anyị wetara gị n'oge gara aga, anyị wetara gị ọmarịcha egwu ọdịnala. Na nke taa, amakwara m na ya bụ egwu n'eziokwu na ọ ga-amasị gị, maka na anyị jere obodo a na-akpọ Obinegu dị n'Udi. Nke taa, ha ga-ewetakwara gị egwu ndị ọzọ dị iche iche bụ nke ha na-egosipụta. Onye na-ahazi ya bụ egwu ọdịnala bụ Ada Igbo Juliet Ada Gburugburu, maka na ọ na-abụ ụzọ dị mma aga anya ugboro na-abụ ya ka anyị ji wee lachikwa na ya bụ obodo iwetara gị egwu ọdịnala ọzọ bụ nke ha ga-egosi anyị. Tape ndekwa. Igbo ndị ọma na-ege ntị, ma Igbo ndị ọma bụ ndị na-ekiri ya bụ mmemme egwu ọdịnala, ekene m gị dịka isi wee na-esonyere anyị na ya bụ mmemme egwu ọdịnala. Ndị na-azọla anyị ya bụ ụkwụ egwu bụ ndị Ofu Obi Cultural Group Udi dị n'Enugu steeti bụ ndị anyị na ha nọ. N'eziokwu, ndị Ofu Obi Cultural Group ga-eme anyị obi ụtọ dịka anyị ga-aga n'iru. Igbo ndị ọma, ama m na unu maara na anya bụ egwu ọdịnala, marụ na ọdịnala bụ gịnị ọdịbendị. Ya bụ omenala anyị dị arụ anyị, omenala ndị dịkwa arụ ha. N'eziokwu, ha ga-agakwa n'iru n'imetụrụ anya bụ ụkwụ n'ala dịka ị na-ekiri anyị. Daalụ.
obi ụtọ na nya bụ egwu bụ nke ikiri n'onyonyo gị ugbu a. N'izu ụka ọzọ anyị ga-ewetakwara gị ọmarịcha egwu ọdịnala bụ nke anyị ga-ewetara gị. Aha m bụ Adigbo Juliet. Ka anyị dobiri ya otu a. Daalụ. Nigeria, how are you? Abuja, well, monkey. Over there,
kama na obodo edelu ya na mmanwụ ka na-agbakwa mgba obodo edelu mmanwụ ajụkwa egwu obodo edelu mmanwụ onwe ka ọ mara nwaanyị ja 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 obodo edelu na mmanwụ a na-ejidekwu ma nwaanyị obodo edelu ịta ịma ife anyị na-ekwunu obodo edelu jeju ofeshensi gudulọkụ ada dị mmanụ obodo edelu na mmanwụ bịalụbe ya obodo edelu mmanwụ anọ n'ọtụtụ obodo ododo obodo edelu mmanwụ anọ na Benue obodo edelu na-atụgharị gọvanọ ndị Benue Sami Yoyo mmanwụ anọ na Akwa Ibom obodo edelu na-atụgharị gọvanọ ndị Akwa Ibom mmanwụ anọ n'Imo steeti obodo edelu na-atụgharị deputy gọvanọ obodo edelu mmanwụ na-akwadokwa ịbata Abịa ya ndị Abịa mụrụkwa anya obodo edelu a na-ekwu maka Lagos ọkwa Lagos bụ obi mmọnwụ obodo edelu a na-ekwu maka Lagos ọkwa Lagos bụ obi mmọnwụ obodo edelu ọnwa ejidere mgbode wee tọnye ya ukwu ịma ife mgbode na-etiru obodo edelu ejọ ejọ ọhụ obodo edelu ejọ ejọ ọhụ obodo edelu it is too late you know obodo edelu cause on the phone obodo edelu mmanwụ gbara ịbago obodo ahụ obodo edelu nnukwu mmanwụ anọchi ebe eti obodo edelu ịbago obodo a na-agwa gị ibe ahụ obodo edelu ọkwa sọsọ na Anambra maka gịnị na Anambra karịrị mmọnwụ obodo edelu ọkwa sọsọ na Anambra maka gịnị Anambra karịrị mmọnwụ obodo edelu na-enwere ajụjụ anyị na-ajụ obodo edelu biko na ajụjụ a dịkwa mkpa obodo edelu ọ gaghị ịdọlụ mmọnwụ obodo edelu ajụjụ a dịkwa mkpa obodo edelu ọ gaghị ịdọlụ mmọnwụ obodo edelu si na ịchọrọ mmọnwụ ekwentị ka anyị gwa gị ife ndị ị ga-asọ obodo edelu biko ekwukwe n'eziokwu obodo edelu ekwukwe n'eziokwu na redio obodo edelu iji ekwe eziokwu na Facebook maọbụ nke iji ekwe eziokwu na pepa obodo edelu kama na-ekwu ya na shọpụ gị obodo edelu maọbụ ị na-ekwu ya n'ọfịs gị obodo edelu maọbụ ị na-ekwu ya na be gị maka ịnwe mmakpụ oyi ebe ndị anyị kpọrọ apa obodo edelu na mmọnwụ ga-achụ gị ọsọ obodo edelu oyi ebe ndị anyị kpọrọ apa obodo edelu na mmọnwụ ga-achụ gị ọsọ obodo edelu mmanwụ abụnye dị n'anya